Keep watching Creativity TV. Creativity TV, giving voice to the voiceless. Igbo ndị ọma na-ege m ntị, ndị m ji eme ọnụ, asị m nke onye chiri ya zelu. Ana m anabata gị n'oge Ka Anyị Sụọ Igbo nke na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Creativity TV. Aha m bụ nwaada Ezealọ Cynthia Chinemerem Dominic Ojuga na Walaeze. Kee ka i me? Ama m na ị nọkwa ọfụma. Tata anyị ga-ekwu maka omenala Igbo. Asụsụ Igbo dịkwanụ mma, omenala Igbo dịkwanụ mma. E kwesịrị onye mụọ nwa, ọ na-asụrụ nwa ya Igbo, ọ bụla ị na-asụrụ ya oyibo. Ee, ị kwesịrị ịsụrụ ya Igbo na omenala anyị amakakwa, na asụsụ anyị amakakwanụ. I nee anya hụ na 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 mba na na mba ofesi, a na-agụzi Igbo ka akwụkwọ. Ee, onye kwesịrị ikwu ị ga-eji na-asụrụ nwa gị Igbo. Ị mụọ nwa, sụọlụ ya Igbo, o tonite, ọ sụọ Igbo ọfụma ọfụma. Ee, tata anyị ga-ekwu maka nri ndị Igbo dị iche n'iche, ya na ihe mere ndị gboo ji ebi ogologo ndụ karịa ndị ọgbara ọhụrụ a nke ndị oyibo na-akpọ Indomie Generation. Ndị Igbo anyị nwere nri dị iche n'iche, ọtụtụ nri na-atọ ụtọ, na-enyekwa ọbara, na-enye ihe n'ahụ. Anyị na-eri ede, anyị na-eri ji, anyị na-eri ede eko, anyị na-eri ji iyo, anyị na-eri ji abana, anyị na-eri ụkpaka. Ee, anyị nwere ofe nsala, anyị nwere ofe onugbu, anyị nwere ofe egusi. Ee, anyị na-agwọ abacha, anyị na-agwọ ncha, anyị na-agwọ ọna, anyị na-eri ọna, anyị na-eri ihe niile dị iche n'iche. Ụmụ nri anụnwa anyị na-eri, ndị gboo ri sokwa wee mee ha ha ebie ogologo ndụ karịa ndị ọgbara ọhụrụ a, maka na anyị bụ ndị ọgbara ọhụụ, anyị na-erizi nri ndị ọgbara ọhụụ, nri ndị ọcha. O solukwa na-enyere aka, na-enyere ọya aka, ọ na-egbu anyị. Ee, nna m na-anọkata m, ọ kpọọ m, sị m, "Nwa Chinemere Akụ, jee fọtalụ m onugbu, ịfọ ọnya, nye m mmiri ya ṅụọ." Ee, nna m na-aṅụ mmiri onugbu, ọ na-ata onugbu, ọ na-eta nchụanwụ. Ee, ụmụ ihe niile a na-enyere aka na-achụ ọya n'ahụ ya. Ị fụ nna m, nna m gba gara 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 maka ụmụ ihe ahụ ọ na-eri. Mana ugbu a anyị na-erizi nri dị iche n'iche, o soro na-enyere ọya aka, ọ na-egbu anyị. Ọ bụrụ na anyị ga-anachi ya n'ihe nri ndị ochie a anyị na-eri, anyị ga na-ebikwa ogologo ndụ. Ee, ama m na ị mụtala ihe na Ka Anyị Sụọ Igbo nke na-abịara gị taa taa. Na-esonyekwara anyị n'oge Ka Anyị Sụọ Igbo. Aha m bụ nwaada Ezealọ Cynthia Chinemerem. Ka emesịa.